Facebook is Kwanike. And a be a life gurus or megodi magic finish. And a roll good. Moki check a man on your data. Cock a man or the qualified, they be a life. Makazoka, Dalos Kwanike. Zoike. Good afternoon, everybody. Everybody come and eat. Come and eat. Gary. Good afternoon, everybody. Good morning, good afternoon, and good evening. Depending on what you watch him right now, depending on if you watch him in future, maybe today, tomorrow, next tomorrow. Good morning. Here is good afternoon. Maybe your own is good evening, but everything good there. Come and eat. I am eating Gari and dough for her. I just finished cooking Gari and dough for her. That's what I'm eating. I suppose go me video in the morning. But I don't know. Sorry, because when the network had drum. I suppose go me video before now. Since the morning no watch it. If no one can watch it yesterday. But because na ndirafia. Urukwa tata, mfukwa another video nsimba o. Kai celebrate any ihoma. Even before now, the reason why I'm tagging no Ogechi Okegenjaka enwe ihe ozo bu na. Ono na akọ nke Ogechi. Ọ na-akpari mmadụ. Ọ na-akpọrị mmadụ. Ọ na-akpọ iyi. Unu afu na never see my own. I am that kind of woman na nọrọ onwe m n'ihe ọbụla na-eme. I can stay on my own. As far as I have my phone on my hand, as far as there is light, as far as television, as far as I recharge. That is me. As far as the television man, I recharge. I can stay on my own till how many years? I won't even look for anybody's trouble. That is me for you. I marry my new bed. That is me for you. My family people will tell you no bonus. Mana buyaka. Yeah, il onu ngana agbaki ile gas. Obrok ile fuel. Maka fuel na-eme gas na ato. Ọ na-efe. That is me. And the mbido ha na ife opụta na imekatago mmekata ma edigo m ya ka m ga-edie. Ibi na onwe ka ọ bụ na ma ebekwugoro ga akwa abalị. Ma ọ bụ na ma ebido gị ikpesa mkpesa na-ekpesa anya mmiri a na-apụ n'anya. Ọ bụ na ipuchikatago m na-afụ onwe m na ana m achọ ịdaizi na ma mere mmadụ ma ọ bụ na nsị. If I ever turn back, just ekwe na ọ ka mma na ipuchuru nru ebe a hapụ m zuzie ike. Because if I ever turn back, aga na ajụ obuzikwa ihe a na-ese. And mbosi nga ebido nke nga abụ mbosi ogiri akwụ. Oburo mbosi mmanụ, mbosi ogiri akwụ. That is by the way. I was that kind emotional today mgbe mfo amabu na Ogechi nwe NGO. Mana nke this morning bịa na awụ m akpata oyi na agụ m akwa. Eziokwu. Na agụ m akwa. That in all this, she still remembered to go and check on ndị enwe ka o si wee dere ha. Ndị onwe onye na-abịa akwụrụ ha ụgwọ ọnwa, ma ọ na-akwụrụ ha ụgwọ ọrụ, ma ọ bụ ndị enwe onye jekọ inye ha future n'ọdịnihu. And I am expecting people to carry this video and to saya
otu esi atụsa Ogechi Juwesi, Ogechi Juwesi, Ogechi Juwesi. And I'm expecting people to tụsa na the video, but to use that video and create content or spread that good news or carry the video where they made something good, even if it's something bad. Anurom niru for how many hours? Ese ukana gun. Wanonwe ko Ogechi siptaketa bia gwonye nke okwu kpodi onye nke ọzọ. You will see people carrying the video. You will see people reacting the video. You will see nke na avo ohu, nke na erot ya si no mmadu. Nke na adoba phone like this. Nke na adoba phone like this na eso onwe. You will see her nwapụta ka oke mkpi bia cover justice. Afghan video ebe ikwu na no nkwari aka iji ruo unu gi, nkwari aka iji ruo na village, nkwari aka iji ruo na 33, and no nkwari a na ihe na-ekwu eme n'iru akwụkwọ ka ị ga-eji wee gonye onwe gị moto furnish. I was talking to somebody emego m ya na video si na ihe onye a na-echeketa bụ ọrụchago unu a onye idiri otu ọ ga-esi wee furnish dị unu and ego adịrọ ọ ife ọ na-emeketa otu ọ majekwe na nke Lucky Udi otu aka ọ ga-esi ejekwe rezieri ego, because otu aka esi erezigharịrị ego ebe ọ bụla o ru na platform ọbụla o mebe nke si ka emedi ebere bebe akwa ọfụ ihe o mere ọ chịrị ụmụ ya chịpụta. Before you know it, mmadụ abịa bido bịa kwuwe onye na no, because since you did not call me, I'll be online. Please don't call me, please. I'm busy with this line. I'll be this phone. The man, the video, people in the comment section. People are calling on you, but see how it's a lie. Onya no nafia o. Na zumen so. Kedi ha na atụrụ ego for osu no me nke wan no kwasị onye arụchago one story building ruo nke ọrụ na village according to her. Anụ m n'okwu n'ọrụ na village mana adị m sure nke 33 one story building ka ekosisi unu na oji ego, ka ekosisi unu na ofre ego jazomat, ka ekosisi unu na akwụkwọ nrụ ụmụ egwu akwụkwọ, ka ekosisi unu na agụrụ na agụ. Before at a time afọzi m ebe ọbịa na page onye obodo ọzọ because ama na ọbịa once bịa nke Igbo kpọrọ ụmụ ya wee bịa. Kita otu ifuru ọbịa na nke Lucky ọ bụ na Lucky akpachapụ anya ọ ga-manipulate kwa Lucky ka ọ kpọrọkwa ụmụ ya wee bịa ọzọ because na ifere adị ọzọ ya n'anya. Ọzọ isi m na Ogechi merie ihe ọ na-aya, ọ bụrụkwa Ogechi merie ihe ọ na-aya. I don't want to come and talk about akụkọ ndị ọzọ. Ife m bịa ka m appreciate ya bụ Ogechi Okeke Njaka na ọ dịrọkwa na izi ụmụnne m ide gokosi machine rent ya uno kwa uniform go ngwa ọrụ bịa debe ndị ibiriachi ha na amụ ọrụ ka wee nye dia family aka, nyere ụmụ ha aka, nyere environment ha aka. Anụ no more of all of them are almost widows. Ndị onwe onye na-ajụ kpọsara ka ị na-ere ere. You think it's easy. And you think it's easy. The time akwa gụba m mgbe ha na-agụ egwu mgbe ha na-anabata ya n'ụdị egwu a na-agụ. I was looking at those women, if the love ha ji agụnya bụ egwu, like welcoming her with their whole heart. Ọ dịrị izi ndị ọkwa izi mmadụ icheta mmadụ si ngwa bịa ka ife ụzọ ọ bụrụ onye ma azụkanta kosi nke si egbu azụ. If not for anything, onwe mgbe mmadụ ji nọkata mee nke dị mma to na onye ahụ na o mere nke dị mma. Searches na mgbe mmadụ respond to mmadụ n'iru akwụkwọ amapụta buru ya na-akpagharị ma nwoke ma nwaanyị ma ndị bidoro ọfụ ma ndị bidoro ochie ma ndị si na ha bụ mpa na ha bụ chief content creators and the chief celebrities
maka esi eme dragging na Ntanimo for their own selfish interest. I expected people to react on that video, carry the video to side the video, but I'm not seeing it. Kegi. Be good. Mechie the ụzọ ọfụma. Close the door very well. I don't have much to say. I just want to appreciate her. After na page Chief Nwoke Olive Emeka. If you're born na-ajụ. Thank you, my dear. Messi, good afternoon. Kekime. Afternoon. Thank you for joining me, my dear. Because you can share video. Onwa. From na page Chief Nwoke ebe ọ na-ajụ, do you really love Ogechi Okeke Njaka? If you really love her, go to the comment section. Kwuo na love ya, ọbụkwa na love ya, kwuo na love ya. Lo and behold, we na comment section. Kama ofu mkpụrụ onye, kama ofu onye, onwere onye si na love Ogechi. Onweghị onye si, ha ncha niile na comment section niile a. As of when chekiri ihe mfuru ebe a about 36 comments of different people. Ha ncha niile kwu na ha love Ogechi. Wow. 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 We see funanian. Onwere onye ọbụna ṅụjuru mmiri ara afọ ma ife. Mana sincerely speaking, Ogechi abụrụ onye nsogbu. Just that ịchọtakwana ya. Onwe ndị dịka ya o. Ogechi abụrụ onye nsogbu. Otu nsi fia, but the only thing there ba ịchọkwana ya okwu. Ịchọ ya okwu odie ka ige, odio ka ọ ga-edi. She will come for you. Nwanyị a na-ebugharị akwụkwọ si na ọ chọrọ justice, na ọ chọrọ justice. I can remember as of last year. Last 2 years, any of last 2 years and last year. Mgbe ọbụla ife ọbịa n'iru akwụkwọ a, ọ kpụrụ Ogechi n'ọnụ, mana Ogechi adịghị respond. Ọ kpụrụ Ogechi n'ọnụ, mana Ogechi adịghị respond. Mụnwa so weje na comment section na si ịkpọzina nwaanyị afa. Ebe ọbụla ị na-akpọ ya afa that she's not responding, why not stop calling her? Move on with your life. Move on with your life. Move on with your life. Sincerely speaking, no nkwe ka mmadụ si eme ihe n'ụwa. Gị na mmadụ na-eme ife. Ị na-anya na o nwere mgbe ị nọ n'ọnwụ, ị nọ na ndagwurugwu onyinyo ọnwụ, onye ahụ nyere gị aka, were ihe nefere anya, because no nwere ike ọ bụrụ na that help abịa that time nweke bụrụ ọnwụ ka ị kara ịnwụ. That is otu m si eche ekikwe na ụmụnne m. Nke dị mma mmadụ mee ka nke ọjọọ mee ya overlook. That was why ifu mmadụ kpọta house help. O sị gị na ọ ka a na-manage. Ọ na-ene anya ọ bụrụ na dị gị na-ejeta ozi na-emete nka na-emete nka, o jizie wee na-ekpuchiri ya mmehie ihe ndị ọzọ ọ na-eme. That is this life. Till tomorrow, enwe m ike ikwete gị n'Ogechi jidere ọtọ mmadụ kee, because I'm still asking, kedu ebe Ogechi si wee weta nya bụ ọtọ? Kedu ebe ọtọ a si wee pụta from the origin? Gịnị ebi n'ụlọ? Gịnị ebi na street? And don't come and tell me na ijere idozi phone. Kedu ihe ọtọ gị nọ na phone ga-eme? Kedu ihe ọtọ gị nọ na phone ga-eme? Otu a nọ bụrụ ezigbo onye achịna, bụrụ nwanne gị nwaanyị, nke nwasị na ya na ịchọ justice, mụ na gị bụ nwanne, mụ na gị bụ ofu obodo. Otu a m nọ kịta phone a m na-use, m were ya ndobe, na-eso onwe m, na-aghọ onwe m aka, nsecha nke ahụ mwepụ, nchejie position, bọghee ike m,
na-ese ya bọghee ike m na-ese ya mmụnwa si na mbụ nne nwaanyị maọbụ na mbụ nwa agbọghọ maọbụ na mbụ onye nne ya mụrụ ma ife nnọdụ otu a mbọghee ike m weta feeding bottle kpee n'ọnụ na-eme weta feeding bottle onye n'ike m na-aghụ n'ike m ha mmecha ya store ya na phone m kedu ihe m na-edebere ya na phone m for what is in my mind when I'm doing that video na-ekwu na eziokwu because echi eziokwu ikwutere will come to you asista will come to you ọ bịagodi n'ebe ị nọ bịa n'ebe ụmụ gị ma ọkwanụ mgbe ị ga-achọ ka izu ike na itichago zere n'elu ụwa na-achọzi nye mmiri aka onye nọ nso mgbe ahụ ebido ịta afụfụ ya kedu ihe ọtọ gị nọ n'iru nọ na fonu ga-eme different ọtọ rishirishi kedu ihe ọ nọ na fonu ga-eme what is your motive what is your motive when you are videoing yourself keeping inside your phone ka ị na-agwa onwe ya eziokwu Chidebere thank you my dear Eze Chuks thank you Mercy thank you nyere m aka even onu nwa na watch m now kedu otu ị nọ kete ịpụọ ije video onwe gị ọbụrụ ofu ọbụrụ igbo ọbụrụ ite ọbụrụ ino ọbụrụ ise ọbụrụ isii ọbụrụ iri i video onwe gị different positions debie na phone gị kedu ihe ọ nọ na phone gị eme ka ị chọọ iji ewe eme ị chọọ iri ere ị na-esendịrị ya mmadụ na nne nwaanyị si na ọ mụrụ ụmụ chi ụmụ ise nọ na bedroom na awa na-evidio onwe ebere emerụ m ndị na-ekwete nkọgheri onye a na-akọgheri because mụ ụfọdụ ncheta ihe ọ na-ewe m iwe ị na-akparịgharị ụmụnne gị na-akparịgharị ndị obodo unu na-akparịgharị ndị agbata obi unu ịma na ọ bụ mkparịta womanhood unu ama na mkparị ka ọ bụ mmadụ ịkparị ndị nne nwaanyị mmadụ ịkparị ndị agbara unu ama na mkparị ka ọ bụ na ụdị ndị a kwesị ka mapụ a na meeting mapụ a na inyom dị mapụ a na ụmụada mapụ a na anụtara dị mapụ a ebe niile na amapụ so that they will learn. Kedu ugwu nwanyị bụ that's your body keeping it very tight uchisie ike oke na-abịa to you na ayo gị biko nne biko zie because ọ na-ega anya fụ na ịdị mma nwanyị onye na-echezi na-asị kedu ka ime ahụ onye aya dị na nwa amaka na ọ dị reserved bịa n'iru akwụkwọ ị na-akọgheri akụkọ mma ngozi na ndị ya dị na-arụ onye ịma na ọka gị na-arụ ya aka icheta ezi n'ọkwa n'ọnụ nke nwa gwakwara anyị na mgbe onwe ka ọ dịrị gị afụrụ m na peji mmadụ ebe Ogechi na-agụsta conversation ya na onye a conversation akpata oyi na-awụ m enwere m data speed ka m ji wee tii data si ka m fụchagodi isi ihe a ka mma na onwe nke edit nwere nke edit she is reading it one another nke onye akwụ even the voice note dị ya she is reading it out o play the voice to the hearing of onye niile bịa na ya bụ life ị na-etuchi ya thank you you are all Igbo God sent you are my mommy you are my queen nke nwanụ Chukwu ya agọzi gị fụ inye m ndụ inye m ndụ inye m nni ime nke nwanụ ị na-etuchi ya na akaụntụ gị ka a na-akwụ ụgwọ ọkwa na ihe ọjọọ I am saying it bọsọ ọbụla ịfụrụ ahụ m n'iru akwụkwọ ọ bụ na m nọ somewhere otu a ọ ga mmadụ si wee nọ ibie ndị a na-eyuzu Samsung Galaxy Ultra asị na ọ na-zoom something dị far that thing dị close mmadụ zoom m wee see m wee video m unu ga-ama ọ bụrụ na m ji aka m wee video onwe m store send ya unu ga-ama akpọ m onye amụkworo onye nne ezochara ọpụọ ụwa zụọ ya ọ ihe mkpọrọ ụdị ndị na-emudi ihe nne gị zụba gị zụcha gị pụọ ụwa eje zụọ gị echi unu asị m nọ maka na ihe siri ike onwe ebe ihe esighị ike o sikwuru mụnwa everybody we are trying to survive by his grace country adịrọ mma
but not to the detriment of ị na-eme omume na-enweghị isi n'ọdụ, ị na-akọsụ, na-eme mkpọtụ ebe mkpọtụ ekwesịghị ka adị, na-ebupụta onwe ka ụwa fụ gị. Okwu ikwuwere kamgbe ezi dị n'ukwu ụkwa, okwu ikwuwere kamgbe nna ama ya ka ị ka na-ekwu omezi ụwa na-ebupụta ọtọ gị dị ma ọra mmụọ. Kedu ebe ụwa si ebupụta ọtọ gị madam? Emere nga expect otu a drop NGO ndị na-enweghị di na-enwe onye na-enyere ha aka akpọta ka a na-enyere ha aka by Ogechi Okeke Njaka, one of the NGOs. Emere nga expect keep to be appreciate because I know you cannot do that. Ume ga-ezuru ya, ume ga-ezuru ya, ị ga-emenwu ya. Ebe ịchị akwụkwọ akwụgharị isi na ịnọ Abuja, nkwa ị na onwe onye ịchọje na nya bụ Abuja na akwụkwọ ka ijere submit, ị na-achọ justice n'ihe iji aka gị wee mere onwe gị. Kedu ihe mere na ịhapụ ahụ ka ọ dị n'ime ahụ gị? Phone was meant to okay were eme 1 or 2 were send their businesses so that people will know you and come and patronize you. Mana ihe iji phone wee mere ebe na-eme mpụ na aghụghọ dala. That's your page. Get it GM. Can you come and sit down and teach people 1 or 2? Have you tried it? If not for anything. Obro comedy one gonna mugine mekwere go mume. I ga-eme nwe. Ife nwere isi ama esi n'isi gị pụta maka isi gị niile bụ nkwụgharị olosho. Oye dị gị n'isi. Ọ dị gị ọsịsọ. You cannot bend down. When ndị mụrụ ụmụ ise ha na di ebio. When they muru me say di ha nozi, they are surviving. Some of them na azu ụmụ ha na high institution, they are surviving. Sinaka digi mapụta bai n'aka aka nwanne digi, sinaka digi nwanne digi mapụta ihe mego ikwu na digi anwụọna mana inwe di dara m muju ebe niile. What will you tell these children in future? Amam na future ofu onye ma ife ga-ajụ gị mana ma o mee. Kedụzi ka isi werezie phone gị na video onwe gị? Kedụzi ka isi were video debe na video onwe gị? Ọ bụ na video onwe gị, kedu ka ndị a ga-esi wee fụnya bụ ife? Ruenu kuana. Spirit is still also telling me you did that because you're selling it to collect money. Yes. If not, eba iseri edebe no kata ki were enene n'onwe gị. Iseri ekidebe back ino ki were enene n'onwe gị. Inene mgbe itiri aka wee bọghe. Inene mgbe ikpiri film bottle n'ọnụ. Inene mgbe ichiniri ukwu enu. Na video. Inene mgbe ị nọ na bedroom na-awụ ahụ. Inene mgbe ị na-agba egwu ị na-ebugharị. Inene mgbe ị tọnụrụ ya tọnụ na-ayọ azụ ike gị. Fiakwa. Ajụ onye obodo ebu asị na ibe onye achịna. Ndị obodo ya dị eme otu a. Mike Obi, welcome my dear. That is it. I don't know 30,000 ka na-eri. O kwe ndị na-eme ruo taa. As of yet, don't ndị na-eme. O sisi mpụta Facebook ka nnụnụ onwe ndị na-ere nya bụ ihe ere. Enye ego 30,000, 50,000, o depend ego nya bụ onye nye gị. Enarụ echi onwe ka isi fi chọba onye na-ekwu na onye wa bupụtere. Nwụkwa yi na onwe onye sendere ya. Nwụkwa yi na onwe onye ji enara ego. On iya de ebuzi egbu. If not, you for buy. Because ni gaga fete we emotional blackmail. Ozuama aka ata ya. Also ngi ya got ihe nkwu. Ozuama aka ata ya. O ihe ndị be anyị na-akpọ. Ụdị ihe ndị be anyị na-akpọ mmadụ. Ozuama aka ata ya.
je ki ne na nwaanyị ibe gị nwe ụmụ nwaanyị o debe kwọrụ ụgwọ chi ya uniform goro ya ihe ọrụ ha nọ na-amụ ọrụ ndị na-amụ different things ka ha wee nyere onwe ha aka in future otu esi nyere gị aka iwe mee operation ọ bụrụgodị na ọ sị gị kwa isom ọ bụrụgodị na ọ sị gị kwa isom but for the fact na o nwere nke o nyere ga-enye for the fact na o nwere nke o nyere because you don't have inwe echiche inwe ha afọ inwe ha nene onwe nke ị nwere but for the fact na o nyere ga-enye you still need to apply wisdom because you don't know tomorrow because na nne gị na nna gị ụmụnne gị ụmụnna gị di gị na nwoke ahụ tụbara gị ime did not come for you. They did not give you fenyero gị the line unu ndị friends gị they not give you if not for anything you will not be able to overlook ọ bụ na ịma ife nwee ezigbo advisor since how many years you have me if you don't keep your mouth shut and move on with your life nobody will be talking about this again. Nobody will talk about it. But when you keep on talking it, people will keep on sharing the author. Kedekere ụmụazị a na-afịa, ụmụ ikorobịa na-afịa, ndị mpa mmadụ a na-afịa, ụmụ boy a na-afịa, ụmụ agbọghọ ndị nne, everybody will be seeing it. Onye ka ifere na-eme gị, onye ka ifere na-eme ụmụ gị, onye ka ifere na-eme your future. Onye ọbụla na-apụta inyere gị aka Iman onye ahụ aghọta ha because the way I reason and I'm like either to the root, to the origin of that before I will give a response. Kamara obu oye spiritual me ko yi je ka ge metoro onwe gi ko ihe anya ukwu na-ekwuru mmadụ mee gị siri gị nsị kọrụgo ogologo akụkọ je ka I were video ebe oge chi je enete ụmụ nwaanyị di ha nwụrụ ndị ajadu ndị enye eskila kuzi go and carry that video go and analyze it and share it analyze it no nwaanyị ibe gị mere go and share that video is a kudos na after o mechara gị aka na eme ogo ụnụ nwa na-emechi ime ogo onwe hu onye nọ na page ma na ayo enyemaka na sote na onye ahụ esendigo m video okpia na agbo tanasị atanasị okpia na agbo me ntana osi n'otu aka o si depụta ụwa ma siri o ji wee gwa akwụkwọ mana onwete nwe ọrụ ọkpịa na-agbọta na atana ukwu oche ka ọkpịa bụ ibu sote na ọyọ kata m yọba ma bụrụgodo 1000 ma 2000 ka o wee rie nke bụ nni ọnụ na agụrụ na-ebi ebe na agụụ na-ebi ebe that was why ụdị ndị a eji ayọtanwu help ụdị ndị a eji ayọtanwu help ụdị ndị a ha da ayọtanwu help because no ndị mmadụ dị ka gị emebigo spirit ndị na-enyere mmadụ aka maka bụ mmadụ ime operation aka na abụ ite ya 1 naira onye ọzọ weta nya bego onye aha kịta bụ onye ibu na-akpagharị na-efegharị ka Efesọs because of iji aka gị metoro onwe gị ị ga-atakwa n'afụfụ ya and against you for some of all these people the content creator na bia jaire nya bụ onye na asị ihe email of ma they are looking for view, they are looking for followers, they are not telling you the truth. Those which na again hade gị ha dị ọkwara gị hapụ ha na amụ ga amụ hapụ ha na amụ ga amụ na-esu gị imi ihe need ibu followers ihe need ibu view ka ha were gị na-eto maka ndị ụwa chọrọ ka a na-akọ akụkọ mma ngozi na ndị ya dị ike ezigbo akụkọ they will not come mana ịkọ akụkọ na-enwezi they will rush and come and carry it ọgụ na mgbọ ihe ndị mmadụ na like okongwu dibịa si wee jiri maka ihe mere onye eze Jizọs wele mepee YouTube ọkụ ha sinyere gị akụkọ omekọkọcha dị akụkọ akọ o tirele gị sinye je na YouTube kije watch ya full video o jiri na-agbara ego kedu ihe mere okongwu ọ nwere ihe ọzọ ndị dibịa ka ọ na-eje na-agba ha touch na-enekwe n'anya na-eche ekiri page everyday
kunu fu mara mmadụ ndị dibịa na ọ na-agba tọọchị ha sị na ha amaghị ihe ha na-eme. Nekwe na anụ taa onye ọbụla na-eji asọpọtụ gị n'ihe ị na-eme. Ekpere mbụ ụmụ onye a bụ nwaanyị jekwe na-evidiyo onwe ha na-adọghị na galarị ha ebe ọ bụ na ọnọ Martin ijije idezi fon ihe kedu ihe ọ nọ na fonu ga-eme. Na-achọ justice. Ya achọkọta justice 5 years ka na-achọ justice. Chọba justice. Jekwudeje mmadụ ihe imere onwe gị. How to plan and take care of these 5 boys or 4 boys. Iche n'izu nwoke dị izi. Gị na agwodo afọ na akọ ga adị ọma ọsọ ya egbe ha eje buru. Nigeria ọ dịbeghị uge. If you cannot beat them, you join them. Ndị niile na-ajụ gị na-asị ka ha wee taa oge echi afọ. Ọkwa ha mekata ike gwụ ha ezuo ike. Ha mekata ike gwụ ha ezuo ike. Ụdị imagine na Nkechi Benko ka mmadụ na-agwa ka ọ na-agwa ya bịa wetekwuo ripọtụ nke ka o send ya Interpol. Nkechi wee gwa ya na achọrọ m isende. Onye ma ife achọrọ m isende. Achọrọ m ijekwudere jeje nye ripọtụ nke m gbasara oge echi. Mana iso Nigeria ya jebe ka ụwa na-afụ ebe ọ na-etrend n'ihe ọjọọ. Ka ndị ga-enyere ya aka echi gbaa ọsọ. Ka ndị ga-enyere ya aka echi ndị ha na-emekọ biznes ka ha gbaa ọsọ maka ha ya afụ ebe iri na-agba ka ose. Mana gị bụ Nkechi ekweghị je submit ripọtụ nke gị. Mana unu na Nigeria ọ bụrụ awụọ. Kemgbe agha ya ebi nsere unyi agwa ya ji ezu ike eji chọọ ihe ọ na-eme. Ọ na-akwụgharị ọnụ ahụ na ego na-enye ojebe Abuja buru asambodo na-akwụgharị ka ozu akwa ha akwa. Not more abịa for me. Mam ihe me na ọbịa rubi. Amosi panya were abịa. Ka ọ tụ nkom ka o si abịa to me. Na-abịa to me. Amụ megi ihe na ya. Mụ gbara vidio ebe ị na-abọsi ike gị. Mụ jidere gị ọkụ. Mụ si etiri gị tripod. Niko na anụ bịa taa. In the comment section, let's get right on. Okay, Chibonoshi. Okay, Chibunka. Let's Chibunkozo. Let's get right on. Oh, Abanga. Oh, you think I'm Buroka. You see, Ike. Hanchanino, we pone sero otoa. Ọtọ ha dị ọkwa na fonu ha machakwa ihe
ha machakwa ihe, they are all disciplined. Mana ha na like ka ha chọ onye ha na ajanyeru, onye ka ifere ga-eme, ngi nwa na akwa ka ifere ga-eme. Onye ka ya pụrụ maazị we na akwanya bụ nkwade na akwade. Ebe ọ bụ na isi na ọsọ gị na ụmụ gị, ha pụkwazi ha na akwade. Ị na-achọ justice kamgbe how many years? Ọkwa tụọrọ gị ego tụchara gị ego nke akịta na kpuo. Maka ị na-echeketa bụ ị na-idiri moto. Ị na-idiri moto kịta ka ị wee belong go. Trending n'ụzọ ọjọọ, trending n'ụzọ na-eyi oyi. Trending n'ụzọ na-eyi oyi. Oyi ọzọ eme kịta atụba ma atụta go na ya atụtara gị enyekwa gị eso na nwanne ụlọ na ngige eso na eri we ka esi okwu ọzọ si dapụ machapụtakwa justice is affecting my children when they go to school people are calling her name. What is affecting them? Kedu ihe na-eme? Ihe nne ha mete. Kedu ihe na-eme? Kedu ihe na-eme ha? Hije aka gị metụrụ onwe gị. Jee ka ifuru ebe ndị ụmụ nwaanyị ibe gị nọ na-achọ ndị ụmụ nwaanyị ndị ọzọ ha ga-enyere aka. Abụrụ ịkọfisi akwa na-atụ n'ọnụ elu. Even na Abuja anyị si na ije na ọ bụ na ijere Abuja, they will also be looking at you as onye nkwụgharị. Because all of them ha na-afụ ihe na-eme n'iru akwụkwọ. But just that ha pụta akpọ ya na onye na ibie ịkọ m nkọ gwa gị ịkọ m nkọ. Ụfọdụ nọkwa ya bịa analyze ya mara nke bụ eziokwu. What is the origin of it? You went for help. You are crying for help. You are about to buy. And the help bịa. Money was raised. Enye gị. Ma mgbe enye gị mana ihe m na obone mgbe ị na-egbebe akwa n'iru akwụkwọ. Si na asị gị ka ego. Maka eji bido gbawa gị. Ị need iweta ihe a n'iru akwụkwọ. That was why ụfọdụ na-enye mmadụ contract. Ha sị gị a ga-agwa onye nwe contract a ọ 10 naira mana ihe m ga na-enye gị eweta ego a ihe ga-esendere mbụ 40 naira jide 60 naira. A na-eme gọọmenti na-eme ụfọdụ ordinary people na-eme ndị na-ele anị na-eme ụfọdụ na-eje tiri mmadụ n'ego ana anapụta onye chọrọ igo ana ego anapụta onye ọbụla were gie business continues. I'm analyzing this thing the other way around. So even if no get si ga kwunye ego ne dị otu a ọ bụrụ arụ atọl bụ nke ka njọ. Ọ bụ na kwunye ego na akaụntụ gị ị ka ya na-ayọkwa ọ bụrụ 500,000 gwasị nye gị. Even if at the end of it n'ifo na atụta 1 million something mana spas na ọ bụrụ na akaụntụ gị mana afa ike ji the money. All the quite easy isi I am giving you this money, I want to give this one to these other people. No bro so gị bụ onye need ego. Ị ma agbu ya egbe, you no go do anything. Ị ga-ejikwa speed wee collect ya the money. Ị ga-eji speed collect ya because ni jiro nke gị. Well, because no na account gị ka akwanyere ya. Before you know it, you may log ahead. Before you know it, mapụta n'iru akwụkwọ. Bịa taa muzie na nya bụ onye bụ onye oshi. Even if no siga at the end of nyabego, na ego no in ochoki inye osogoro ya bụ na onye achọrọ iri the money. Ndị mmadụ na-ekwu n'eziokwu osogoro ya bụ na onye achọrọ iri the money ebe onye na-arụ ka o si eri. Osogoro ya bụ na o sị gị nye m 500 were 500 ebe onye na-arụ ka o si eri. Because na platform a onye onwe all my ihe o take o ji were raise that platform to how many followers ya hold. That all spend the spend. Time all spend the spend. Saga agba that view where na batana your page. Friends you no keep near Oma. Yes. She see me to go and talk to them. And they are transferring money to that account. Oburugodu no se. We go no do to go no do to. You need the abasi because from day one nwere nke iji. Ọkwa otu m si ajọji nke m. Ọ dị n'ime ahịa kịta
ọ dị n'ime ahịa mmadụ gị ị ga-eje kpọrọ kọstọma jee si jụọ onye ego ole ka ị na-eri ya ọ sị gị ana m erie 10,000 ọ sị gị na ego gị ti iri ego ọkpọrọ kọstọma bịa mana ọ jụbụkwa ego na-ere nya bụ afịa isi ya 10,000 abịa eresi kọstọma 15,000 ma eresi kọstọma 20,000 mgbe ị ga-abịa ịnara ego ahụ ihe onye ahụ ga-agwa gị bụ na ma enyecha gị that 10,000 dị on top we have to share it so that onwe ka ihe si dapụta in future ka nyanwa wee jiri maka na ọ na-arụgo gị ego wee solve all the problem and subdue that nsogbu. Ihe m na-agwa gị bụ 101% truth. A sị gị na ị ga-akpọ jụọ ndị ọsọ afịa abịa gbaa ọsọ afịa ama na ihe a bụ 10,000 onye ọsọ afịa bịa ree 15,000 ma 20,000 onye ahụ nwe shop mgbe gị bụ onye ọsọ ahịa ga-abịa iwe nya bụ ego onye ahụ nwe shop ama enye gị that extra 10,000 times how many years ọbụla ma times how many pieces of akwa ebere ebe maọbụ ready made akwa onye ahụ ama enye gị ya. Some of them ọ ka ha si eme ha ga-agwa gị mmenecha gị ego a because it is also likely that that customer will return akwa ahụ echi je koye aka na akwa karịrị ego na and it is also possible that customer ha ga-abịa si gị akwa iresi m ya ngalọnụ iweresi m ya ngalọnụ ị ga-ewepụrụ m ego ma am returning it before you know it anọgo na plaza mmadụ ewechiata akwa mmadụ ewechiata jean si na eresi ya jean na ngalọnụ ihe m na-agwa before you know it ọrụ igo n'elu je report n'aka management a na-ekpe ya ọbụrụ ikpe ihe mezi bụ because na agbara ọsọ ahịa n'afịa and ọ na shop mmadụ ka a nọ wee gbadi ọsọ ahịa iburuzi akwa ha bie onye ahụ wee si na onwe ego ọ na-enyechi ya na onye ahụ ga-enwe ndidi ka eji nwa enwe na-ere dị afịa a na-ere dị afịa ọ bịa were ihe na-ewere ngwa afịa ọ menye ego na mgbe ọzọ ọ bịa afịa kọsọmas Cameroon wee bịa ụmụ nwankanyị n'obodo o si wee bịa otu a ka esi wee kwue na m ga na-ere dị afịa mgbe ọsọ ọbụla ị bịara afịa ị bịa mmarụ nke nre ijiri wee were afịa na ego ka mama enyenwu gị mana ịfụ na ndị agha kpọta kọstọma na ha erigego ahụ onye ekego dị mana onye ọbụla kago but because na onwe nke ọkọ ọtụla that time do you see it so ọ dị ihu na-abụ iche side a iche side a but the thing dị ebe a bụ ọkụkọ echezo na onye fọrọ ya ọdụ n'udu mmiri nwa mgbenye bi that time ife nwa na-eje n'ozi adịrọ mma mana nwa bụ itibọrịbọ nwa amara akwụkwọ ka m ofu mkpụrụ but she's a quiet girl like that nwe ike fie ebe ọ pụtara na gada ọ dapụta gada o jecha ụzọ bido kwezi ojenwekwa ozi a and nweghị ihe ga-emekata ka Helen were ego gị afịa bụ Helen laye o memetụ ego gị aka ma ego ma akpa gị and that time ụmụ ụdị adịmamụ onye ego dị n'akpa m that time adịmamụ njegericha abata ntọgbọrọ obute nne ya erie mgbe ya bụ ọnọkata si hey Helen o shishi afọ ejiro m na onwe dị 1 naira nji this girl ga-eje tụsa akpa ya tụsa everywhere before you know it ọ ga na-eweta 20 naira 50 naira 200 naira 100 naira ihe a bụ change m o ihe a bụ change m ifu the money fu no change otu ụmụazị esi enye change 20 naira change 100 naira 50 naira ọchịkọta nchara inye ọsọ ojegota azụ amịrị amị ma crayfish ma ọ bụ ihe depende were wee kwụọ ndere ndị be anyị na-akpị ya bụ ndere tea crayfish ọ bụrụ nke ga-ezu ofe ọgbọnọ before you know it ọ gachata ya ozu ofe ọgbọnọ oje were esi ofe anyị eri. Achọrọ m egwu a biko gbatuo egwu achọrọ m egwu a ebe mechere m ndụ a school ebe nwa m na-agụ akwụkwọ mgbe ahụ check as of that time fe na-agwa gị bụ 18 years back or 17 years back ihe m na-akwụ nwa m n'ụgwọ akwụkwọ that time bụ 7,500 convent school nje were the girl je tie ebe a
jetie na nke ụmụ nwanyị ngwere dị ga jetie ebe a na-akwụrụ ya ụgwọ ihe nne na nne ya emerighị ha ndị ha ejikọghị ime onye abụ onye anam ndị anam na-ewe n'iwe asọrọ m na nwụmụ na-ada azụ azụ, but I'm trying to illustrate something here. Ọpọnse na ọ bụ itibọdịbọ ọ na-adakwa ada a sị nga onye mkpọta ọmaghị ede afọ Igbo ọmaghị ede wee jụọ ekede afọ Igbo gosi m nọ Helen isi azaba Helen nkụziere otu esi spelụ afọ ya o buru spelling of afọ ya n'isi mana she's a nice girl, very nice girl, almost adult. Gị na mmadụ na-emeke ihe n'ụwa ọ bụ na onwe ihe na-enweta n'aka the person, especially mgbe ị dị in need of that thing inwetie, don't forget that thing. Don't forget in a hurry. Don't forget in a hurry, if not for anything, especially here life and buy. Don't forget in a hurry, because people ga-akpọ gị na onye abụ ingre na onye a ga-abụ ingret human being. Ebe ọ bụ na ya na onye a ga-ejecha ihe a ịpụta si na o mere gị ị na-akpọgharị afa ka mgbe ha many years ife ọ pụtara na onye a gị na ya na mmadụ anyị emekọ something ịpụta ife na matured person mee something ọ bụ business ọ bụ whatsoever. You're not trustworthy, you are not reliable. Achọrọ m ijekwube nke asị na ọ na-eme nwaanyị because ama na ọgwụgwọ m ya face to face n'ime ahịa. I don't want to talk about that. I have a story for another day. People should learn from this thing now that is going on. Learn that keep on helping people, but be very careful. Learn that on no account ibu no onwe gasị ka ije video onwe na ndị na-eme ụdị ihe a bụ ndị nkwụgharị ụmụnna ndị na-eme nkwụgharị. Need to learn that. All the very, very important. Ibu na onye ndị enyi gị ga-akpọpụta weru gị na-epepe mmadụ ikwena ka iburu udo okpo ahụ. Ọ bụgodị na ha bidiye na ha ji amụrụ amụ na ajị akpụ ha. Call na bata na phone. I'm sorry about that. Ama na-emecha na ọ ga-amapụta bịa full life mme. Chọba ihe ọ ga-ekwu because emenu mana eziokwu na-agba agba. The reason why I'm saying all these things is that my daughter is also following me here. She's seeing all these things. If I don't say the truth or be not support ihe enwe isi, it means I'm not teaching her well. It means nne na-azụ ya adazi ọfụma. It means na ọ ga-aghọ mafia. Yeah, because na iru akwụkwọ a bụ ị na-aga, ị na-amụta, ị na-ama page kwesị ka ije na nke ikwesịghị ka ije. At least kia show to respect n'ebe nne gị na nna gị nọ na agbata obi gị na ikwu na ibe gị na ndị na-enegara gị anya, that you're something that they need to learn from you. Otu ifom now n'iru akwụkwọ onwe mmadụ one na one na like ije na page ya ka ndị nụrụ ihe ha kwuru.
Can generally hakuru because I'm something good will come out from their mouth. Apart from that, first time Furoge chikam sinekone name can see me. Because I will not tolerate you, especially when I made the go dear come get. I will not keep quiet. Agame negie utuoge si enonum ga one side. Enonum ga one side. Ask him especially obu ne dikatagum dikata okwezimo odidi. Agama piacha onwe mo otu e furo ojo abe wucha nketa ahu. So ta piacha onwe piachapu. Na piacha si mmiri go we move. That is my kind of life, especially ndie ka mmedi. And onye na-eji mgba ozugo adimekwe. That was why ị nọ n'akụkụ m ụfọdụ si na m na-ewiwokwu. Adim ewiwokwu onye ghọtakwa m ya sị gị na ihe a eji mekata nkwu okwu. Na edigo m ya ka m ga-edi ya. No si mara otu a ga-esi wee ka m. Because I talk when it's necessary. Yeah, I talk when it's necessary. When I ga no n'ụlọ 1 week, obu na nwe ife mo na gi need ka ikwo, we no go talk anything and the mo na gi ga na my ya dey so. I told you the only thing I will keep on pressing my phone. Now watch television banyo. Di na pia n'enu bed ma. Maka chika na agwa gi. Onwe mgbe ọ ga-abụ osetie mma anobe ma mapụ na gada for complete 2 weeks 3 weeks mapụ na gada anob n'ime ụlọ mana mapụ na gada. That is me for you. Learn to appreciate. Learn to appreciate. Nsika ke ya na Angela Nwosu. Nsika ke kọrọ gị ihe ọ gabiga n'aka Angela. You may believe it. But because na okuka na-echezo onye foriod n'udu mmiri, ọ mapụta ndị mmadụ mana onwe ihe ọ gabiga na-eji ewe makwa ego one Angela Nwosu ji nsikaki wee meke n'enu ụwa. In how many $1,000 Angela Nwosu ji nsikaki? How many? You don't know. And then Sikak knew all these things. But because na okugo achorom onye money ano ka na watch Facebook. Imene Facebook. Ti sibempo. Sikak and the rest have to abide on that. Yet Sikak came back to Nigeria after 2 years. Ndị mmadụ na-agwa Sikak eme otu a. Ndị mmadụ na-adị otu ifuresi adonye nka na-asị ageni ekwekwe na nwe ndị butere Angela Nwosu na Sikak na ndị ọzọ biribe na ndị ọzọ osino ndị media bute no n'iru akwụkwọ everyday ana analyze ihe mere 1904 na analyze na Ethiopian and mgbe aha Angela na-enwe view on iru akwụkwọ na-enye ezigbo ego nke onye ọbụla ma. And don't Sikak oje create the content. Yeah. Sikak did not respond to anybody. Mgbe ahụ bata. Asi Sikak menka, o mepe Sikak page, o tag on Sikak, onwe nke ome, and o tag on Sikak. Yet Sikak bia bidokwa owe ya n'isi. Pia mo je chota one room apartment, one room. Na one bed. One bed. Ndị man na ajo kwasị na edebere gị go na save gị be ka ego gị dị nke nwa. Anyị me respect ka i launch catalog ka imepe nke nwa mepe nke nwa. Onwe ihe imepego. Even until now onwe ihe Sikak imepego. Last year ogo page, monetized page. Emekwa kata you are sigi my sister. My sister no Dubai. Yet she did not. Ore ko wani n'ọnụ. Ko ibe mebere contact na relationship obi do the bid because of ihe enwe isi n'ọdụ. Mana nwatakịrị na-enega n'ọdịnihu na nwaanyị a ga na-abara uru n'ọdịnihu, nwaanyị a ga na-abara uru n'ọdịnihu. And nwaanyị a ka ga-abara uru n'ọdịnihu. O ikpeazụ a. Angela natakwa na Christmas. Sikak bidokwa kuwekwe nwa. Sote na Angela na chiga
we si na ochi send na Sikak 500,000 cause not 300 no nwe ihe Sikak ime na ọnwa na nyanwa ba Angela enwe ike imenwu even na Soundmind na si na ihe abụ na love nke abụ na love akadigo na even na nyanwa emenwu even nwanne Angela Nwosu okporo na Facebook like this ha kpọ ha kwuo okwu si na nyanwa emenwu ya na nwa ha Aria chọrọ enyo nsị ka ọma mere nsị ka ọma mere nsị ọ chọghị ịnọ n'ime toilet nyo onwe ebe ọ chọrọ onwe ebe o kwere anọdụ anyụnya bụ nsị ebe niile na-asị oyi ya something maga ụmụazị ute ebe ọ na-anọ ha wee sị na otu a ka Sikak ji wee yipụ Aria panty wee nọdụ otu a were ike Aria tinye n'ebe a na ebe a wee nyasa ya Aria wee nyụmụọ nsị Sikak debe aka ya na-abụ wee buru ike Aria uwe nyụọ soro chansị Sikak wee ficha ya ike sacha ya ike nyekwu ya panty wee flush ya nsị anyụrụ anyụ Angela si ya na di esi na ha chetanya bụ ife na ha si ebe kedu ụdị ihe dị nka na ha funubeghị ụdị ya iche na ọma ife ọ bụ na o soro ihe ndị mmadụ na-epushi otu esi enu nke a kịta na-enu onye nke ọ bụ na o kwere ihe a na-enu ọkwa emere transfer 500 o nwere mgbasi ya bụ Sikak ya chọkọta ka o jee Dubai ovuniri akpa ka o jee Dubai na Angela amekwe because the relationship adịghị ebe a the trust adịghị ebe a igogri ọ bụrụ na ọ sị kịta na ọ nụrụ di na ọ chọrọ ka ya na di ya gbagobe Dubai jezie jebiri Angela will come out and sponsor onye aka chọtara ha ebe ha ga-ebi and the relationship will continue ihe a na-echebe ọdịnihu ọ bụghị kịta ka ị na-eme tiga ị na-echekwa ọdịnihu ụmụ ị gasịrị o nwere ike ọ dị mma gị na relationship na character ị possess now ga-ebute anọkata onye dị anya amụ na circle of that people help that time ya sị ka akpọrọ nwa gị gasị ka akpọrọ nwa gị ma ka amara ihe mere gị even after that it can still be after 5 years it can still be after 10 years mana apụta echete otu si handle situation they will come back for you because you did well ọ bụrụ ogologo akụkọ ọ bụrụ ọmụ ile nwa na-ebe onye gwa gị na ị na-ebe vidiyo ụmụ boy ji emere ife sọrọ ha ọpụta onye weta ọ na-ezoom na-amụrụ amụ onye gwa gị na ị na-ebe ihe ọjọọ na-ata amụ ihe na maka na-eti oge eche Okeke a na-ekpere onwe ndị achọghị ya ka ọ ṅụrụ mmiri tọrọ iko ka ọ dị ndụ mana ekene m Chineke kene Obinigwe kene ya wee na ọ bụrụ unu na-enye ndụ una no be giver of life so una no fit do anything onwere ihe unu ga-emenwu God enye gị ebu na onye gị ya even after this otu a ka esi enyo afụme mmadụ ji ede na comment section Daisy something one lady so mmadụ ede na something ka ezi mgbe o ji jebe Enugu echere na asị na ọ nọ na Abuja ka ezi mgbe o ji jebe Enugu steeti ka asị na oke mgbe o ji jebe Owerri ijefu those women ka ezi mgbe o ji wee jebe ijefu a ana m eche ka mma na ndị ara na-ama ife dịka ụnụ ya apụta ama m ihe menụ na-apụtabe since maka ama na ụnụ mapụta aga m ama first question chọrọ ịjụ gị bụ picture ime ahụ gị picture ọtọgọ dị na fonu gị ugboro one ka ị video goro onwe gị tinye onwe gị na gallery ọ nọrọ ebe a ugboro one ka ị megoro ya asụ anwụrụ